nke a bụ Ọjà Igbo. Osisi dị ndụ anaghị ekwu okwu, oluo mgbe ọ kpọrọ nkụ okwu wee ji ya ọnụ. Ị na-ege ntị ka ị nụrụgorida nda. Ọ ka bụkwa mụnwa Maazị Chukwuedochie Nwokoya Abọsị. Ọ mụ na-ewetara gị ife omume nke bịa mụta Igbo. Ngwa gee ntị ka ịnụ ka o si agha.